ọsọ ndị be anyị gwụla dị only foreigners nọ n'obodo a na contest maka dị xenophobia. Ụmụnne m n'ụwa niile lelewe na ihe anyị na-afụ n'obodo a, anyị ejigo egbe were mma were ojike pụta ka anyị na ndị obodo alụwazie ya. The whole foreigners niile nọ n'obodo ọsọ ndị Nigeria were ndị pụtaziri ka anyị lụwazie dị ọgụ maka ọ dịga ndị South Africa too much. Nwanne lelewe street niile ndị be anyị akpọchigo ya, agbala ha ọsọ, ha agbago ọsọ na-elele ihe na-eme n'ihu. Anyị ji ogene bata ka ọ na-afụ ife anyị na-ekwu, ọ bụrụ ihe egwuregwu. Ife ejila na-eme vidio a na ndị eke ma ha agbachala ọsọ, anyị enyego ndị eke ọsọ, anyị enyego ha ọsọ, nwere ife na-emenụ. Everywhere. I want to go to street niile. Ndị obodo agbago ọsọ. Ndị obodo agbago ọsọ. Anyị ji ogene na-anụ ihe ọgụ. Ndị ahụ ndị ara, ndị enwe n'anya aja n'anya. Anyị apụtago isi ejile na-ekwu. Ndị be anyị jisa ma egbe ma ihe niile ifuru ya jisa egbe. Nwere ihe niile ga ama eke ị ga-agba, nwere akụkụ nwere ihe niile ga ji jisa ma egbe ma ihe niile. Onye niile ifuru ya jisa egbe. Anyị agbala ha gbogbo taa, ndị ahụ ndị ara. Ndị eji agbago ọsọ, anyị enyego ha ọsọ na ha agbago ọsọ. Ha nọ difa n'afọ ebe ha nọ, ha nọ difa na-enyo anyị enyo, ha gbala ha ma egbe ma ihe niile, ha agbago ọsọ. Nwanne ndị ahụ ị gaghị aza n'anya. ọsọ ndị be anyị gwụla dị only foreigners nọ n'obodo a na contest maka dị xenophobia. Ụmụnne m n'ụwa niile lelewe na ihe anyị na-afụ n'obodo a, anyị ejigo egbe were mma were ojike pụta ka anyị na ndị obodo alụwazie ya. The whole foreigners niile nọ n'obodo ọsọ ndị Nigeria were ndị pụtaziri ka anyị lụwazie dị ọgụ maka ọ dịga ndị South Africa too much. Nwanne lelewe street niile ndị be anyị akpọchigo ya, agbala ha ọsọ, ha agbago ọsọ na-elele ihe na-eme n'ihu. Anyị ji ogene bata ka ọ na-afụ ife anyị na-ekwu, ọ bụrụ ihe egwuregwu. Ife ejila na-eme vidio a na ndị eke ma ha agbachala ọsọ, anyị enyego ndị eke ọsọ, anyị enyego ha ọsọ, nwere ife na-emenụ. Everywhere. Anyị wakpochele street niile. Ndị obodo agbago ọsọ. Ndị obodo agbago ọsọ. Anyị ji ogene na-anụ ihe ọgụ. Ndị ahụ ndị ara, ndị enwe n'anya aja n'anya. Anyị apụtago isi ejile na-ekwu. Ndị be anyị jisa ma egbe ma ihe niile ifuru ya jisa egbe. Nwere ihe niile ga ama eke ị ga-agba, nwere akụkụ nwere ihe niile ga ji jisa ma egbe ma ihe niile. Onye niile ifuru ya jisa egbe. Anyị agbala ha gbogbo taa, ndị ahụ ndị ara. Ndị eji agbago ọsọ, anyị enyego ha ọsọ na ha agbago ọsọ.
ha nọ dị fine n'afọ ebe ha nọ ha nọ dị fine enyo anyị enyo ha gbala agba egbe ma ihe niile ha gbago ọsọ nwanne ndị ahụ ịgaghị azara anya. This is your favorite station, Njinji Media TV. Follow us on YouTube, Facebook, and Instagram.